Consilia Chinyere Ogbenyedimbu onye Obodoukwu Ogbenyedimbu etu ahụ ha shiri nụ aha ya etu ahụ ka ọ dị Ogbenyedimbu anyị na-akpọ ya otu ahụ sweet tongue Ogbenyedimbu ya ga-aghọtacha ya akọwara ya Ogbenyedimbu ihe Ogbenyedimbu bụ ihe ndị Igbo ji ọ n'Igbo ka ọ na-emekarị ka ọ dịkarị a na-eji ya ahụ ụzọ a na-eji ya amụ ọkụ n'abalị mgbe gboo tupu papa anyị ha gafesigoro nụ Ogbenyedimbu ihe a na-enweta na nkwụ dịka a na-asụ akwụ pachaa ya akụkụ nkwụ ndị awụfuru awụfu na-enwejighị uru ọ bara ewerekwe ya gwakọ ya ofu ihe ma ọ bụ abụọ ya nwee ike bakwa uru ezigbo uru n'ụdị nke ọzọ otego ọ pụtara otego ọ dị ndị ogbenye onye na-emekekarị use of it ọgaranya wụnụ kerosene na fuel na gas ọnwa ogbenye ji ya na-enyere onwe ya aka a na-eji ya amụ ọkụ n'abalị a na-eji ya atinye ọkụ dịka si wee mara ka si wee ghọta a ga-abịa tinye ya ọkụ dịka ndị Igbo na-eji ya enyere onwe ha aka mgbe ahụ agaghị ekotele ma afọ gas ha were ya na-amụ ọkụ ihe a bụ echiche ha chepụtara na amamihe nke Chineke nyere ha iwere ihe a tinye ọkụ n'abalị ị na-eme ihe ọ ga-akwụ na-ewu ọkụ gị were na-ahụ ụzọ na-eme ihe ọbụla ị chọrọ ime so ọ na-egbo mkpa nnukwu ihe gbasara inye ọkụ ha ga-ewerekwe ya etu a tiga instead of iko kerosene galakwuru ọnụ kịta ha were ya tinye ọkụ na charcoal instead of ebe a na-agbafusi kerosene Kita fokuskan ke ya demo. Imekwe yo mmanụ ga-adị ya. Ime ya mmanụ ga-adị ya ọ gaghị enwe. Itinye dị ịgbasa ofu nkwa machis. Ọ gaghị enwe maka mmanụ adịghị ya. Ịhụ ndị nke a itiri ha shi ụdị ụtọ mmanụ ọ dị ya. Dia na-apakọ ya o nwee ike ịrakọ arakọ ọ dị smooth ime gị weta akwụ ụzọ isi ebe maka ebe ahụ ịsụwara n'ala agbawasịa ịbịa wetakwa mee ya ka ọ dịkwa smooth ihe ọ gara ime hụ ya arakọcha ọfụma dịka emere kịta aghasa ya ekwena ka mmiri mmanya ọ ga-abụ waste product totally ọ ma ị ga-bidokwa n'isi mebie nke anyị mere adịkwa ya mmanụ agakwa ya n'anwụ ya eti ị ga na-emekwa avoid mmiri ịma ya nwere ndị emeburu ndị nke a na ha akpọ ndị abebe yesterday ka emere ya dịso anwụcha na ọfụma ụnyaahụ ọ na ha akpọ ya bụrụ na ọ kpọcha ka ndị nke a buru ya gaa ahịa oge ahịa ihe a na-ere ya wụ
atọ 100 naira etu anyị hụrụ ọ dị ndị dọkịta oge akwụ atọ 100 naira ka a na-ere ya n'ahịa. So dịka ya na-ekwu, ọ na-enye ezigbo aka, ọ na-create employment. Ihe ndị a niile na-enye aka dịka obodo dị ugbu a, dịka kọntrị dị ugbu a, ihe niile a nyere aka onye ọwa nwee nga ọ na-agọdote nwa aka were sustain life. Ụmụ ihe aka awụkwa dịka Ogbenyedimbu a, ọ ga-ere ya, onye a retere ya were ya na-enyere onwe ya aka. Ọ bụrụ na ọ ga-ebe ọgaranya kama ọ iji wee sustain life, Chineke na-adị ndụ n'ime onye ahụ. Ọ bụrụ na gọọmenti wee ike ịba gbaa ala kwụgasịa ya nkwụ dịka anyị na-anụ adapa ma Owerri, ka ha makwa otu o si enye aka. So ọ bụrụ na e nwere ike ime ya so many places, ya nwere ike na-enye aka dịka na-enweghị ha mmachi factory na indọstrị. Ka akwụkwa indọstrị nke onwe ya, ọ bụ eziokwu na osisi na-asọ ntị bete ka akpọrọ akpanụ ha ka asasa nwee mgbe ọ ga-ewe ma akwụla kpamkpam throughout the year. Ọkwa orugo na season ya mgbe ahụ dịka ọ nọ n'uju kịta a na-eme ya, ya na-help use maka ọ use ndị na-arụkarị na maka o need strength, ọmụmpa o need strength, ọ ihe eji ike eme ka ọwụ. So ya na-akpọ gọọmenti ọ bụrụ na ọ ga-enye aka maka weta ihe eji egbu ya n'elu, maka ndị ntorobịa ugbu a anaghị elezi anya. Nwaanyị anaghị arị n'elu nkwụ n'ala Obodoukwu. Ọ na ndị ntorobịa ugbu a anaghị ele anya ọji WhatsApp na ịntanetị na ihe akpa n'aka na nke eji egwu 419, ọ ihe ebe a na-ele anya na ihe a na-amụta. Ụmụ ihe ndị a ihe dị ka mgbe gboo nna ha dịrị eme were enyere onwe ha aka. Onye chọchiri ịta ndị a, even nke na nna eme ise ụfọdụ okwe ihe ịkpọ m onye iberibe, mana Jehova na-adị ndụ. Ndị ugbu a achọzi ihe ụdị ihe asị, even ihe anyị na-afọtọ kwa aka ego treasure anaghị anọ n'elu ala, gold anaghị egwute n'elu ala, ọ n'ime ala. Ọ ịta ahụ egwugwu gị gwute ya.